Ngechiri na zere ana m ekele onye ọbụla na-esonyere m ma ndị nke na-amụkwa mbọ na-etinye nkụzi ya n'ọrụ like ya nọchi ya ọba ndị ọyị gị na nkụzi m bụ ihe ga-enyere anyị aka maka ọdịnihu ka ụwa gị wee maa mma. N'ụbọchị taa ka m na-akụziri unu bụ nkụzi m bụ nke nwere ịghọta na agwọmọgwụ mmadụ ịgwọ ọgwụ abụrụkwa omenala Igbo, and mmadụ ịgwọ ọgwụ na ọdụ ka ịchalenji mmụọ gị, ịchalenji chi ukwu bụ Chukwu nna na nne Chukwu, na ị na-achalenji onye kere gị. Ịchụkwa na aja abụrụkwa na ịgwọ ọgwụ na ndị mmadụ adịghị aghọta. Ịgwọ ọgwụ bụ ịkọmandị na ịchọ ka ihe dị otu a mee, means na ị na-ekreti ihe iji aka gị na-ekreturu onwe gị ka isi n'ụzọ ọjọọ wee na-ekreti ihe na-akọmandị ihe na ịchọ ka onye a nwụọ, na ịchọ ka iweta ihe ijikọ ya ọnụ si na ịchọ ka ihe a gbuo onye a, ma ọ bụ na ịchọ ka ihe a wetara gị ego, ma ọ na ịchọ ka ihe uzuo ife a iti ya n'ahụ ka ife a wetara gị ihe dị otu a, ma onye itiri ya ka ihe anata onye ahụ ego, ihe ọ na-egbara onye a ka ị kọntrolu ya. Ọ ụwa mmụọ ka ị na-achalenji kwa Chukwu okike, chikere ụwa enu na ala, Chukwu, nne Chukwu na Chukwu nna. Uche gị dị ya charm spell work ka iji wee kọntrolu ihe, kọmandị ihe ka ihe ahụ mee bụ ife ọjọọ. Afụ sokwu ya. Ọ bụ Chukwu okike ka ị na-achalenji, n'ụwa mmụọ ka ị na-achalenji, ị na-ama ha aka, ị na-agwọ ọgwụ ka ego bịara gị, ma ndị ego adọghị n'akara aka ha, mana ị chọrọ ka ego bịara gị. Abịa n'ụwa enwere ike ọ bụrụ na o nwere ihe ọjọọ imetere n'ụwa ochie, ewee gwa gị n'ụwa ọzọ ị ga-apụta, n'ụwa nke ịpụta na ihe ị ga-eme ka o wee dịrị gị na mma. Wọnsị ị na-eme datịn na-atakwa afọ ahụ ị na-ata, onwe ka ị ghara ị na-afụ ego nri, kama na bụ na ị gaghị abụ ọgaranya nwee mara ebe ị ga-ebi, ị ga-enweta onwe gị eji wee rijuo afọ, mana ị ga na-ata afụfụ aha. Mana ife na-emezi ụfọdụ ịbịazịa ị na-ebinyezi aka ihe ọzọ, afụfụ ga na-aka njọ, mezie na ife aha na-agbazi ọsọ, ego aha na-agbazi ọsọ, ị na-atazi nke wa afụ, ị na-agwọ ọgwụ. O nwere ike ọ bụ na Chukwu dero gị nọọ next 3 years ka ị akpata ego, ma ọ bụ na mgbe iru 50 years ka ị akpata ego, na o nwere ihe kwesịrị ime bifo iru oge ahụ. Esi mba na ịchọghị ya, na ịchọrọ ego a kịta. Ọ bụrụ na 50 years ka ị ga-akpata ego, and ife edo na abụ 25 years, and ọ bụrụ na ịkpata ego na 50 years a, na ị ga-anọ 75 years ma ọ bụ 100 years wee nwụọ ka ihe eri ego ha. Mgbe ahụ ị dọtara ego ahụ na 25 years gị, ị ga-eruzi 50 years ahụ ị nwụọ, maka na ụwa mmụọ ka ị chalenjiri. Ka ife ọbụla ị na-eme ka a ma bụ nso na ekpere na ndị ọcha jidere ife niile ndị anyị Igbo niile wee ghakọọ ya isi, ndị wee kpọọ ya okwu agwọrọ ji gwe anyị Igbo gwe ụvụrụ ndị mmadụ. Ndị ọbụla nwere otu ha si ekpe ekpere, mba niile nwere ka ha si ekpe ekpere nke ha, gboo omenala. mana ihe niile na-akụzi bụ ọdịnala nke na-achị ma onye ọcha ma onye ojii ma ebe onye ọbụla si.
mana usoro ha si ekpe ekpere bụ omenala ha. Nwaanyị esi otu a kpere ha, anyị nwesi otu a kpere anyị ọbara anyị, nwa kpere nke ha ọbara ha. Mana ọdịnala jikọrọ ụwa niile, omenala bụ nke omendị. Ka ị mara na ịgwọ ọgwụ abụrụ omenala, ịgwọ ọgwụ abụkwa n'ọdịnala. Ife na-aba onwero nke ọ banyere ya nọ. Ka ị ghara ịfụ ebe mmadụ na-atụ nzu ma ọ na-awụ ọjị ma ọ jee na shrine na-ekpe ekpere esi na onye a na-agwọ ọgwụ. Ọ bụrụ na ekwuezi onye a ịba na ndị a ma ọ bụ ndị obodo ndị ọgasị nwere uchi ha na-ekpere, ha na-ewere ihe na ihe a bujeru na arụsị ma itiji ihe onyinye ma ọ frutu. Ị ga-akpọrọ ndị ahụ na a na-awụkwu ọgwụ na ọ bụ ka ha na-agwọ. Mana ebu na-ewu nke ha, unu esorokwa ndị obodo ahụ na-eme nke ha. Mana ịfụzi onye na-eme nke gị esi n'ọgwụ bụ onye ahụ na-agwọ. Ka ị mara na o nwere ihe dị iche na ịgwọ ọgwụ. Ịgwọ ọgwụ bụ ịkọmandị ihe ka ihe ahụ mee n'oge ahụ bụrụ oge okuke chọrọ ka o mee. Maka na ihe niile a bife efụta ụwa edena ka ihe niile ga-eme na ndụ ọ ga-esi wee mee. Ọzọ dị ka ya bụ na o nwere ike ọ bụ na ihe ederu na ndụ gị na ọ bụrụ na n'okuke chọrọ ka ọ ada more things, na ọ chọrọ iji gị, na o nwere onye mebiri ife, ọ chọzịa ka o ji gị, o jiri etu gị, were gị wee weje gị n'ụzọ ndụ onye ahụ, ma o weta onye ahụ n'ụzọ ndụ gị ka o were uwe kụziere onye ahụ ihe bifo ife ọma ahụ abịarụ gị. And ka ị mara amarụ na n'ọka ife ọma ga-eme na ndụ gị, your position in this life, otu ahụ ka afụfụ ị ga-ata before you run at that position ga-adị. And ego ọbụla ị ga-akpata, ọ bụrụ na asị gị na ego dị n'akara aka gị, ma na ị ga-ata afọ ego ahụ abịa. Ife ọbụla agwa dị n'akara aka gị wee afọ ị ga-ata ata. Na ọ bụrụ na ị tara afọ adọta ya adọta n'oge kwụsọ, na ịta afụfụ a efu na ego ahụ ama las. Mana ọ bụrụ na ịta afọ efu na ị ga-anọ ogologo ndụ, ị ga-eme ego ahụ enjoy. Oge ị ga na-eme ego ahụ enjoy, ị ga-echefu afụfụ niile ahụ ị tara. Ka ọ ghara ịbụ o nwere ike ife onye ji dọta ego, ị mara ife o mere kpata ego si na onye a na ihe na-agara ya ọfụma. O nwere ike ha yes ọla asa 5 years 10 years esi na ọnwụọ, mana ihe na-amụ ihe o metere. N'aka nji egwu unu enesinara mmadụ anya, don't compete with anyone. Maka na anya na-enejere ndị mmadụ mere gị tinye gị n'iche aja iche ka i wee kpata ego ma ọ gị enweta ihe ahụ ịzọ yabachi gị. Otu nna na ọchị m ka nna ayọ n'ihe ọ na nke nna eme na-ayọ Chukwu okike. Ife niile na-eme na ndụ gị nwere oge. Mgbe ịghọtara na ife niile na-eme na ndụ gị nwere oge, ife ọ na ịyọchi gị ọ ga-emerụ gị, ma yes na ịghọtago na ife niile nwere oge. Ọ bụrụ na o mere gị ya ọchụ ụzọ ọzọ, nwere ndị na-achụ àjà jụgide àjà. Ọ bụrụ na àjà ahụ ị chụrụ anaghị aga aga, onwe ekpere mmadụ kpere n'ụwa na n'iyi ihe niile ahụ ị na-aga. Mana o nwere ike ọ bụrụ na oge ahụ ihe a ga-eji wee merube, chi ga-ewere ekpere ahụ ikpere wee merụ gị ihe ọzọ. Ka ịghọta, tinye nkụzi m n'ọrụ. Ihe mma akụziri unu buru ibu, mana for now n'oge agodi na ihe niile na-eme bụ n'usoro oke si wee chọọ. O nwere aha m kụzichakwa mkpọkwa breeki otu oke si wee chọọ ya. Ife niile n'ụwa otu m nọ na ọbụla mmụọ nwe onwe m n'oke kere ụwa na mmụọ so m wee bịa ụwa na mmụọ ma mmụọ m mara m, mmụọ ma Chukwu oke mara m. Ọha ji m arụ ọrụ, ndị otu m niile ji m arụ ọrụ, mmụọ niile si na agbụrụ m ji m were arụ ọrụ. Maka ihe m chọrọ ka iyi ụwa m ka nyere ụwa aka, ka m gbaziere ụwa ụzọ. Maka na achọrọ m na-afụ onye ọ na-aga ife na-agara ọfụma, onye ghọtara onwe ya, maọbụ nwoke ọ bụ nwaanyị, obi na-adụ m mma. Ọ my happiness ka ọ bụ ka m fụrụ onye na-aga n'iru, onye ife na-agara ọfụma, nke onye na-eme ghọtara onwe ya, na-agba mbọ onwe ya. Maka ife nna bụ ụmụnna nwezuo udo adị. Maka na ọ bụrụ na mgbagide mgba m na-abụ nwere ike echi niile m enweta ego, ọ dịrị m mma. Ịfụ m obi ama ndụ gị mma, ị ga-asị gị ka m mesi wee nweta na inwe ha.
achọrọ m ka onye ọbụla nwee na ụmụnna nwe zuo udo adị mmadụ na-azụ ya n'afa. Mgbe mbọ tinye nkụzi m n'ọrụ, ịgwọ ọgwụ nwere ihe oge ụgwọ ọgwụ ga-eme gị ị ga-ebi ogologo ndụ, ị ga-ebikwa ezigbo ndụ. O nwere ike nwee ego nwe ịkpatara wọsị ịda n'ọya, ego niile ahụ efuo. Na nwere ife na-ala asụ fọrọ ebe ị na-eme ife cheta na ịgba aka wee bịa ụwa n'aka ka ị ga-agbakwa wee na ife na-agba mbọ ya ọchị gị nna ego nne akọkwana gị ka ife nne na-agarụ gị. Otu nna na-alụmene mmadụ anya marụ na iji onye a na iji ife iji nwere akpa gị maka ama na onye ọnwụ na nwere nke ya. Ọ bụrụ na mbakwanụ ya ọgụ ikwe ha emerụ m ezuo m ike. Ka ịma na ụwa anyị nọ n'ime ya na ife niile nwere oge. Na mgbe ụfọdụ na Chukwu nwere ike iji gị wee jee test ya mmadụ. O nwere ike o mee gị ga-eji ego onwe onye ọ ga-eweje gị n'ụzọ ka ihe onye ahụ ego owu na ọ chọrọ itest onye ahụ ka ọ ma na oyinye nwu mmadụ aka. Ije ya onye ahụ onye asụ na ọma mmerụ gị ọchụpụ na bie ma ọ kparịba gị. By then ịrụgwọ ọrụ ahụ ọ chọrọ iji gị wee rụ. O nwere ike ife mmanya na-agụ ihe ahụ ebe ego ga-esi webata gị aka nọọsụ na aka gị dị ọcha. O nwere ike mgbe ife mmanya na-aga nsị oge ya na-afụzi ego ịfụzi onye ahụ iji enye ego ka agụụ na-adị ya nsogbu akarịa ebe ọ nọ. So ka ihe mmadụ na-eme ife ịfụ n'ebe mmadụ nọ ka ọ ghara imegagha uche ma ọ tinye gị n'ọnwụnwa, ka anya gị aghara itinye gị n'ọnwụnwa ma ọ akọ na uche gị. Tinye nkụzi m n'ọrụ ka o gharịrị gị na mma, ma mbọ tụsasị ozi a gwakwa ndị ọyị gị.